ndị mmadụ na nke ikpeazụ ahụ fia maka azụ ka ekweghị ekwe na nke ikpeazụ a ebere m emewolu ndị ọwụ monthly payment from Facebook ka ha dependere on this time efe anyị enye isi anyị apụta chacha nke a maki na-eme na nke ikpeazụ a onye ọwụ na bezi na this Facebook for nri ọnụ ọ na-eri eri efe anyị enye ebe anyị enye ka o si eme ọnọkọta nnọọ o restrict erish ndị mmadụ restrict ye pishie ye for nothing. I don't know why. So ndị ahụ ọwụ Facebook ka ha ji eri by iji Facebook eri I mean ndị ahụ ọwụ every month that Facebook must pay them ego before they can be able to do something. Ebele ha ncha niile na-emelụ m at this particular time. Na onwe message m chọrọ inye unu nji wee sị na this message nwere ike ọ bụrụ na ịnọbụ in a position where a lot of people are looking up to you. You may not understand this message m chọrọ inye you today. But ọ bụrụ na ịnọrọ na in a position where a lot of people are looking up to you, a lot of people are depending on you for their survival, a lot of people who come close to you are really expecting something from you. I think you will understand this message in Chorinye today better. You gotta go. Sometimes only you're a big man if or you in a kind of advantage position. No matter the little amount of money you're here, my brother, my sister, water now most times they don't really have. You may not understand until you are somewhere close to that situation. Hey, Ogono Deva. Abivana Guagiva. Merundo Galanye Belo. Melundo Galanye Bele. Okay, my big man, I don't call you and say, no, you're even most times, no, you Melu ye Bele, no, do easy. Hey, will in a position, a bono. You will cry and run away. Hey, Ogono Deva. Ogono Deva. Sometimes onye ahụ nwere ike na-achọ ọgaranya ịma na onwere ego nwee moto worth millions nwee properties worth millions. Sometimes nwere ike na-achọ 2 million ọ ya eji wee mezu ego wee mee something mana ebe na tebụl ye onwego request ndị na-ayọ ya ego ma ndị siri na-eweta ha ego a mmadụ anwụọ ma ndị siri na-eweta ha ego a landlord achụpụ ha n'ụlọ ma ndị woje ego a jeke ide ọdụka ha sị na ndụ ha na-ego akwụ na ọ na-eweta ego a na mmadụ ya anwụ ọ nọrụzie in between complete ego jebupụta ngwa afịa ọ wụkwa ya ka o ji ọ ya awụọ na-ele o wee ka maintain odogwu ọwụ na iwere ego nye ka i wee je zọọ ndụ and some people na-ada aghụghọ ha bịa he present that situation ọdụka something ndụ life threatening but it is not just to make you to give that person that money, putting your own need into line. Melunu ndo ọgaranya ebele na ọdụ easy because ejimon kita imagine every day mepe na inbox request from here and there, or from a widow or from somebody nwere need or onye a na-achọ ụmụ ya n'ụgwọ akwụkwọ mana ngụnwa nwere ike na-achọ 100,000 or 200,000 ihe ejigodo wee gbo mkpado ọlụgụ eburu okpotokpo nsogbu because na onye ọwa afụgo na na-agba nnukwu moto na ibi n'ezigbo ebe ị na-eri ezigbo ife ọ na onye ọwa ya eme ife dụrịa ọ na onye ọwa ya meet up responsibilities dụrịa and obligations dụrịa because na ya adị eme ka ndị mmadụ ghara isi na o nwere ego eti ihu na situation ụfọdụ ndị big men anọ you will run away ị ya agba ọsọ ọ na-arịa ndị oge ọ na-arịa ụmụnne ọ na-arịa ụmụ nwa di ya na ọ na-arịa ndị enyi ọ na-arịa agbata obi ị bịa na side business ọ na-arịa ndị afịa all these people woje pọmpụ kwa ị na-ahụ otu onye na-amị ya ọbara ka amị wuo ị bịazie ya ọya 20,000 or 30,000 ọgwa unu na ọ ya emerụ ka arụ ga-agba oge ọzọ iwewe iwe na ọpak kwa moto 50 million mana common 30,000 na ọ ya enye akọwalụ okịta ya aghọta akọwalụ ya aghọta ka ọ na-emekwa all those things ka o nwekwa personal need dị ụrịa
nkwa personal need dị ya because na ebe ahụ ọ nọ ego o ji service nya running cost nọ around him enyeghị nwere ike ije wụlọ ọgaranya mgbamgba moto ahụ ị na-ekwu ọ na-agba o ji ya agba ọ na-agba fuel na ka ọ na-agba na nke ka ọ na-agba na nke nwunye onwe ụmụ ka ọ na-enye ụmụ ya alawansi nke ha ka ọ na-amụ generator eji arụ ọnụ power bay ka ọ na-eme akwụ ụgwọ utilities a lot of utilities dị ịghọtago ka nyanwa ya ejikwa wee pụkwa je na-egoro ife were enekwa onwe ya anya na-akwụ ụgwọ akwụkwọ amalụkwa amarụ na ọhụ ụdị skuulu ụmụ gị na-eje ka ụmụ nke nyanwa na-eje so sometimes ụfọdụ n'ime ha prepare running cost ha ị na-emo ntị itinye mkpu ihe ekpuchi aka na ntị anything merie ka ọrụ ọnụọ below that cost onye ya nsogbu ịghọtago all those things we for ya eti side by side ochukwa ndị oge chukwa ndị nwa di ya na chukwu ụmụnne all these things ihe onye ahụ ego ọsịghị na onwe ho understand ya na onwe ho ọhụbọsị niile ka nnukwu mmọnwụ ji aza nna anyị ọ na-ewute na mmadụ bịa na Facebook bịa ya ọha ego ịgwa ya na inwe ho ọsịghị ọwụrụgodo 1000 ogo 2000 ogo 3000 to him or to her o believe no reduce go here to the minimal ebe ị nwere ike isinwu na inwe ho but ọmahụ that in the actual sense na ị nwere ike nwee ngwaafịa worth millions nwee asset nwee millions nwekwa liability worth millions yes nwekwa liability worth millions o nwere ike at that particular time ọwụ 50,000 or 10,000 nke ị na-achọ ka ị wee complete ego wee mee mmadụ payment ifuboro that money mmadụ a na-agwa agụsigodo na nke ị nwere enwe nyegodo ya common 2,000 ọ wụrụ na onwe na need onye nọ na pipeline ị na-emegodo ka ị mara ka ị esi wee meet godo up ka ị sọtụ onye out onye nke ọzọ eburu nke bịa and o reduce to common 2,000 inye hozie ya ọ bụrụzie egwu pụọ ife ya agwa ndị mmadụ ụlọ ọyọrọ gị ife afọ m ife Lọzeus na-ekwu ụbọchị a o nwere onye merụ nya ịghọtago o nwere onye merụ nya ife o meziri iwu na ọbịa deelu meseji sị m na nwanne nwaanyị anwụọna that na ọbịa kwutere m ihe ọmụ help for nwanne nwaanyị I did not do anything na kịta na nwanne nwaanyị anwụọna ịghọtago ifuru ya ọkwa ifuru ya hello anọ m ebe a season yeah ịghọtago so ọ dụrụ ya easy ịghọta na ma ka emeri ife a na m emegherie ya mana egosie line up ọgba ọsọ egosie line up na ife dụlụwo personal ime bodo ị ka na-achọ ị mana sometimes na onye nyere 5,000 or 20,000 wee gboro mkpa na DSTV ihe or GoTV ihe emego spy since over 5 days or 6 days ọ ka na-achọ ego ya eji wee subscribe o welugodo ego ya eji wee subscribe TV dube were send alụghị ka o wee gboo mkpa ka ọ na-emerugo that one ka another request na-abịa ka another request na-abịa so echelu nyachecha ya wee sị I think our people need to really prepare their mind we understand ya na mmadụ wu a big man no etu ahụ onye ha ka o wisi na awe ha ghọta na etu ahụ onye ha ka o wisi na awe ha etu ahụ o si eme ike kwasịa 5 naira gị were esi ofe etu ahụ onye ahụ ha ka ego si esi ofe ha etu ahụ onye ahụ ha ka ego utilities ọ na-akwụ ha etu ahụ onye ahụ ha ka ego a lot of things ọ na-eme ha etu ahụ ka ego ugwu na ọ na-akwụ ha so at the beginning of every year ije gwa na landlord na-achụ n'ugwu unu ọ bụrụ onye ebihobe malụkwa na nyanwa na-akwụ ugwu unu nke and na etu ahụ isi akwụ 250,000 na o nwere ike nyanwa na-akwụ 3.5 million and he needs to pay it o nwere ike ụmụ nke a na-akwụ 30,000 or 40,000 na school nyanwa sef a na-ego dollar na pounds were akwụ ụgwọ ụmụ nyanwa n'obodo oyiwo ụfọdụ n'ime ha nwechara 3 or 4 kids outside UK or London every year o go hard currency na-ese ndị obodo oyiwo you don't know what they are passing through to you look ka m gwa ya eziokwu ife asịrị ike na Nigeria taa siri ọgaranya ike siere obere onye ike in fact in some cases ụfọdụ ndị obere onye ewu ha nwelu less liability now I am telling you because obere onye court nwere onwe to sizes nwere ike survive to an extent
I am telling you the honest truth. But for the Galanya, I'm going to go to the point that they can cutting down the very difficult. For the Galanya, all ha they will sleepless night at this particular time. All ha ko we sin our because all them will have very difficult to adjust from where they are. You never have you adjust to or adjust to domestic need, adjust to family need. You can adjust to a lot of people who wear the pipe now. You can adjust there. A lot of people who on your account to pay their school fees for the year. And do ya put a shank home with one car. Whether we go ye jim melo do go, Macao do go, or ye jim memetua, a poor lunch in Usukelana. In case people say, no Lunuka, or Lunuka, 500,000, Manayo, 50,000, on your home. Even now we fed a feature. Yes, very now we fed a feature and die a day, me on ya no budung will mad. You want to go? Even now we fin young or email or ye because of you. Only commitment only with God, only covenant only with anything, or ya they fulfill because of you. So let us come out from that entitlement mentality. I know why I am saying this because this Christmas again, one day a day where you were, one day a twilo, one day a pondo guego, one day you put a hair. One day a kasha, kawuha, send a New Year resolution, na need to see her. A morning to our we see a while, go see a wahanga. Isherankeha, a man and kena wahaka, eka big man, alahola. Abani dinner and alahola, only village. Eh? If village, the way we see when with 5,000, when me even, when I need you what? If you may have to go haji, saperi now, or you run away. You will run away. Eh? I will know Omenka one. Agbaye go neja service Omenka one, I buffalo. You want to go? Agbaye go neja service Omenka one, a buffalo. A buffalo. And I mean in the business area, in the community level, even in all angle, Agbaye go neja service Omenka one, a buffalo. Eh? So even sometimes mother say if I only master na agwa nwata ife ya wome owuro ogaranya osenya ha ka oha eziokwu ka owu agwa commitment ụfọdụ ndị ogaranya bụ n'isi iwe je na ayo ya ego ije na ayo ya ego idebe ahụ na ego na ayo ya ujos kwa common 5,000 mgbani ma mmadụ na eyori 5,000 na at that particular time eyori ya ana m ajụ ajụjụ ima how many people yori 5,000 na at that particular time eyori ya. It's not 20,000 k yoria. A mamma don't yoria 20,000 at that particular time, a yoria. Or one uguao k yoria. A mamma don't yoria uguao at that particular time. In an that same school fees. Or ubu no kin an a mamma don't uguna at that particular time in an area. So, Guago no ye mengwe. What I know ye mengwe. As is no bumbamut. Bilinam bambuno. Watch him travel about flight. Him boy, age you up. Oh, age you up. Because no, you know 20,000. Because no, you know 20,000 or 15,000. Only business trip or ye, just here. You want to go? All those things. Go on onwe ebe levels ebe na operate kwa ogwugwe ego ahụ na anakọta oya ndị mmadụ nyekwa ego iwere fix chakwa ebe ahụ nke ahụ na your own lifestyle. Mmadụ ahụ ejikwonu ka ọ ghara inye gị ego. Ọ bụ na ọ na like ije na Kuba na jengu mmanya, onye jengu mmanya. Onye ọ na-akpatara ego n'ụwa nwere ife mmadụ bu n'obi wee chụwa ego. O nwere lifestyle o nwere ahụrụ a part of life onye ahụ. Ụfọdụ nwere woka freaks ka ha wụ. Ụfọdụ wu phone, ụfọdụ wu clubbing, ụfọdụ wu ime so many things we fa ahụ nya ife na akọtụ dia fancy. Ha na-edoro anya wee chụwa ego. And ọchụta ego ya kwụsịa from imiti that particular need. Ọ wụrụ ife a ka ọ ya wuo mecha ha ọdụ happy nke fọrọ awụrụ extra
you cannot tell that person how to spend that money. You may not be the right person to advise that person. They're not in a better position to advise that person. So even we are coming to the end of the year again. Make your new year resolution. Now this 2014. Now this 2024. Well, let me tell you, position ndo garanya na do sometimes na ebe your help. Ebe no kwi na eme na inwe ego. Mana o nwere ike. Owuni nwe 20,000 na account. Na yozi mmadu 30,000 iye ji we mezu e we me ife. Onye nwere need 5,000 bia yo ye. Can you put your hand in that 5,000? With 5,000 no nya we solve your problem here. Eto akosi we do. You other go. Because he nene ye onye no no wa ye meniri mmadu ife. Onye nwe 1,000 naira ye menwuru onye 100 naira ife. Onye nwe 5,000 ye menyi onye 1,000 ife. Onye wotoro 50,000 ye menwuru onye 10,000 ife. Onye 5,000. It's here like that. You wanna go? Because only I watch this program, I can like and love button. Facebook na buy live films and keep as well. So only if I name na amasego. Here they meto can like and love button. Or when they mepos or then I won't share about the video. Metwaka na share button ngo share the video. Owunu na nwanne u no obodo oyiwo nke nda na obodo oyiwo melu nu hebele. Onye no outside Nigeria twice we nolo ya kowalogo no do easy. Na nwa wunde bi African country. Maruzie maka nda bi Europe. E watago agwa ya afufu fodu nda na ata. Before we send the nwolugu nya in fact nde suppose do na ha ya de enyenwu mmadu ego n'ụwa wonda bi obodo oyiwo ka ngwa gị ichi ikweta na only nwe nwanne no n'obodo oyiwo na-eme yọkata ego okechiri even $50 or $20 or €20 nye kede ye kene na ọ na-agbani yes ọ na-agbani time iji relax as obere onye iwu ịkpọrọ onwe gị nyanwa ahụ enwu dị ezumike ị na-enwe ogo na ha na-akwụ ọtọ na ụfọdụ n'ime ha na-akwụgide ọtọ kwụ ọtọ 18 hours ọdụkwa n'izi o mechaa ọkwụọ tax ọkwụ ụgwọ utilities ọkwụ ụgwọ ife niile o wee nwere ego ya esave ego ahụ o ya esave ọkwọdị ego ọ na-esave o ya eji ịchọrọ ka ọlụgide ọlụ ahụ wee nwụọ ọ ya alụgide ọlụ ahụ nwụọ n'ọlụ ahụ emekwaghị na nyanwa na plan kwa na one day na ọ ya akwụsị ife ahụ ọ na-eme bịa bi udo onwe mana ihe ọha agha ego ife ọzọ ihe ekwu owu ọkwari $100 nkịtị ya achọwa 200,000 ọ dụrụ gị isi mba je Amerịka iru Amerịka ịkpagharịba na street Amerịka iru ebe ahụ ị na-ekpokọta dọla ije na UK London ị na-ekpokọta pounds. That entitlement mentality should stop. Ọ na inwe nwanne n'obodo oyiwo onwe nwebere ego nye narị ya appreciate ya ekene sie ike na ọ dị isi ọlụ ha na-alụ na ọdụ onye na-alụ ọlụ onye buru be ahịa nke si fidonno ọlụ ha na-alụ ejezina kaụntụ bara onye a dollar equivalent pounds equivalent ejezina kaụntụ rie ya ịghọtago because na dollar ahụ ọ na-erie na dollar ebe ọ nọ pounds ahụ ọ na-erie na pounds ebe ọ nọ ego onye ọrụ ofe ose ndere be ahịa ka ihe ejezi gbakọba ọwụ ụfọdụ n'ime ha akwụchabụghị ụgwọ commitment o nwere na Germany ebe obi ma ọ na America ebe obi iwe pịwarịa exchange rate ọkwọrị ego onye ọrụ ụfọ ọkwọrị ego a chọrọ isave ma o ego a chọrọ ịkwụ na akaụntụ o ego a chọrọ iji wee go something ego ejichi ime ife ka onye bi America or UK nwere ike o sendizi ebe a iwe pịwarịa dollar and the pounds rate by ọwụwụrụ ego o ye spend ebe ahụ na apịrị ya rate. So that entitlement mentality must stop. I'm telling you now ka ị mara amarụ na a lot of ndị nnukwu mmadụ ịyọla ego enyenwughị ogie ha dụrọ wicked ha akpọghị asị yes ha adụghị difficult kama na ewoluti in their shoes at that particular moment ịyọrọ ha ego ihe melufe ebele ya mana ka ha mma ya mana ka ha mma ebe a nnọkịta enwere ike nwee urgent need of 200,000. Do you want me to stop driving my car? I can't stop driving my car. Ọ ifụkwa ma eburukwa moto ma na m achụkwa ego ahụ na-achụ ịghọtara ngụnwa abịa kịta yọọ m 20,000 at that point when I know that na even neediri karịrị nke ị neediri
Maybe I get a young 20,000, why not 200,000? And the only even now 200,000. I have a friend of mine. When you work container battle, on actually go you do a container. Man, only na gwagifa. Na one Mercedes and a Lego, and we get things, waiver. But at that particular time, on actually got how you do. In fact, you make child, you want bibi, because you want something as collateral. Akọwarụ gị ihe ekwe ọkọwarụ gị ifa ihe ekwe. A lot of the big men na-afụ na-aba in such commitment every day, every now and then. Ọchịrị akwụkwọ une ojegasa n'ala ego, ọchịrị akwụkwọ moto ojegasa n'ala ego, ọchịrị akwụkwọ ana ojegasa n'ala ego, wee na-solve ife ahụ dị ya mkpa maka ọbịakwute gị ọya anata nwugwu, ọbịakwute gị ka igbo orie mkpa ahụ ọya anata nwugwu efuru ya. In fact, when he feel when he came at that time, now that is not his need at that particular time. If you go, you can't give him that money. You can't give her that money. You understand? So now go you back container yen on also. And now when now ye brought down 20,000. Okay, call you see a kowala at this particular time. Not the cash trapped. Okowala yagota. So if you may or go go get that. Only go back finale gumba. Yes. Only go back finale gumba because of the stress. You know what? Emanu go to aya we do stress na 20,000 ah. You just have better. Ina tagaga nuno na tagaga mana boss. Okwe to akosi adunde nuku mada and pressure nke ha na do too much carry am kewu. If obele onye one ke enoda naro na BP bulu. Ana ma juga ajuju. Poor man one ke enoda naro na BP bulu. Kerivo jemega la mo BP apia to nuku mada. Emode commitment nda na ano na agwaghị ihe ekwe ụfọdụ na ahụ ị na-anya ime ebe eji ewe mecha commitment wee woluche ego wee ghara ọnụ na-agbagharịkwa everyday ka afọ na service ego ahụ ụfọdụ akwụcha. Are you aware? You don't aware? If you ma ụnọ na-enwe 100 containers na everyday na-eme container of load. Everyday a na-eme container of load. Ọkwọsi na onwe ego ọmajego Lexus Jeep ọfụ mba onye ego oye ego maka odibo ka ọ bịara ịgbarụ. Oye ego Lexus Jeep ọfụ maka odibo ife ọ bịara ịgbarụ. Ka anyị pụta kene na entitlement mentality a because ịya hard draw and ọkwọnụ ụfọdụ anyị na-emezi imechazie at the end of the day Chineke nyezie gị ga ịkpachizie ịyari ekwenye mmadụ chekom. Yes, ịkpachizie ịyari ekwenye mmadụ kpakam. Yes, anyị wele etu anyị si wee gụkọrọ ụfọdụ ndị uncles anyị ife mgbe anyị na-eto eto ka kịta ihe eji akaụntụ ụmụ cousins gị niile jide akaụntụ ndị nwa di ya na ahụ niile every beginning of every month transfer arụghị ego ya na anyị wele etu anyị si wee gụkọrọ ndị uncles anyị ife both from maternal side both from paternal side. Anyị na-agụkọrọ ha ya uncle anyị nka eribo m ego ọya nọkata nye mmadụ ego nka ya ma na isi na onye ọgwa gị isi na we nke ọwụ na-enyelugu na alụ n'ọnyanwụ nke nyere efe at that particular time. Yes, nye nwenarị nke enyelu gị narị si na opere mpe need 200,000 ihe onye ọwụ onye 10 narị 10 chọọkwa ndị ya anata 190 10 ahụ onye nye ọrụ ụfọ ya enye ịma mmadụ onye onye 10 ahụ that day ịma mmadụ onye 10,000 that day. Ana m ajụ, do you know how many people onye ahụ nye 10,000 that day? You may not know. Keda ka m fụwa comment ebe a masị nka. Is it true that atheists donated 200 million to Zion? I know you have the right information. Even sometimes they borrow from credit card just to send money to a supposed needy one. Of course, eziokwu also. Ọ na-eme eme. Ịghọtago, ọ na-eme eme. Ya ma. Sometimes enwe m ike credit ego from mmadụ. So ka I wee solve ọlụ somebody problem nke especially etu ndị ịpụta na mmepelu my inbox gbafere and ụfọdụ n'ime ha a na-ebia grudges. Ha na-ebia grudges because of logo ị na-akpagharị you drive out n'ime obi oye filuzi na ọwụ na onwe ha ego nwaanyị oye ji wee je na itiri ijeri nri. Ịghọtago ọwụ na onwe ha ego nwaanyị oye ji wee mifedo otu a ọwụ na onwe ha ego nwaanyị oye ji wee mifedo otu a. Come out from that mentality, entitlement mentality.
onye yolo ego sukwenye ahụ na yolo ata eze 1 million ata eze wenye 50,000 na rie 50,000 ahụ no nke onwelu nyolo ụfọ o ya enyeghị because ịmahụ mmadụ one onye 50,000 ahụ in 1 month. Ịmahụ mmadụ one onye 10,000 ahụ in 1 month. Etu ahụ isi wee fie worthy and capable n'ihe ejeyo ya ego ahụ. Ịmahụ mmadụ one na-ayọ ya ego ahụ. And o nwere ndị nọ more attached and closer to him. Ya wee dewewe in order of preference. O ya attend go to need ndị ahụ. Before we attend ya to need nke you. I am telling you this because you will later find out what I am saying. Chineke ya gozi onye ọwụna. O ya gozi mmadụ niile at equal rate. But definitely, onye ọwụna na-agba mbọ n'ụwa. One day, God must crown your effort with success. Onye ọwụna na-agba mbọ n'ụwa. Unless nọ na ihe agba mbọ. Unless na ịkụkọrọ aka nọ n'ofu ebe. But hence na-agba mbọ n'ụwa. One day, God must surely crown your effort with success. That day, iwe fife ata eze na-afụ. Ifife ibe eto na-afụ. Ifife chikasị na-afụ. Ifife ma ife anya ụba nwụrụ anwụ. Ifife ha na-afụ. Ịghọtago ifife ha na-afụ. Ụgwọ akwụkwọ ahụ ị na-ana ndị na-ana ya ruru 100. And it depends on capacity ebe onye nọ. Level ebe onye. In fact, the moment ị pụọ ha n'ala ego, you will tell me this. Let's say na ịnọkọtara etu i nwee moto. Iwe nọkọta one day, wee golo ofu Corolla, wee bata bụ na village. Oge pụta iburu ha moto ahụ bata, that day ka responsibility will be done outside your immediate family. Yes. You want to go? Or carry her to ahụ. Igoro ha moto ahụ bata. That day ibu that moto wee bata. That day ka responsibility will be done na family wu. I am not talking about your immediate family. I am talking about your extended family. Ofewa achọrọ go bịa. Ofewa achọrọ go bịa. Iwe nọkọta wee gochazie moto nwere ka o si wee do wee bata nwoke onye chọrọ ịma under any circumstances iji wee go moto ahụ. Ife ama no meme na ọfụma. Ewe nwa wee perceive you as that you are doing fine. Onwere onye n'idiri iche ka ha ka ibe eto. Before we bịa yọwa ego. The moment ndị mmadụ perceive ha na-arụ niile eme ọfụma na na-afụ ego, ihe ebido experience wee fa na-agwa gị. So you know experience say at that small scale, meziere ndị ọgaranya ebele, community na-adọ ha, village a na-adọ ha, agbata obi a na-adọ ha, ndị ọga a na-adọ ha, ụmụ nwadị a na-adọ ha, ọ na-service ife niile ahụ, personal need ye and pressure nke ye a na-adọ ye. Yes. O nwere onye na-agwasị ya na Zambia, ụgwọ shop for instance na Zambia, even na-akwụ na shop ahụ $540 every month. $540 every month. $540 every month. Itinye ego ihe jie wee kwụ ụgwọ shop. O nwere shop ihe jie wee kwụ ụgwọ 1 year na spanda here. Mana onye na-achọ ego shop ahụ ebe a, ya adịghị enye nsogbu without knowing that in every month you are struggling because at some point ọ dazie na onwe onye amahụ na global economic crisis ya affect ebe niile, ma ndị nọ na America, ma ndị nọ na UK, ma ndị nọ so many places, ọ affect ebe niile onwe ndị ọha. Every month ị na struggle ka ị mara ka ihe si wee meet up, kwụ ụgwọ shop, kwụ ụgwọ ụlọ, kwụ ụgwọ ụgwọ ọrụ, wee mee personal things dorogo, take care of your immediate family expenses. Somebody anọrụ somewhere na-adọgụ ọya ghọta, and onye nọ outside Nigeria aya agbatara ọsọ enyemaka. It has been programmed no ngwa nọ na Nigeria ya da agbajere ọsọ enyemaka. Ịghọtago ọkpọkwa ahụ segudo nna no need $200 ka o wee complete ewe mife dị otu ịmụwa ya amụ ife ihe ekwu uwu nọ na ebe ahụ ọnwụ na ife onye ọnwụ na-eme na ife ọ na-eme na ọghọtaghọzi isi ya na taba. So ọjọọ rie njọ ndị ọya anata adụ limited, onwe ka o si wee gbagharịa ndị chọrọ ịnara ya anara ọkarịrị akarị. Etu a ka ọ dụ na onye ọwụna nọ in an advantage position, na mmadụ nọ in advantage position ebe ọ na-eme ọfụma wụ Chineke na-eme. That does not mean na onye ahụ nwere ebe o kposara ego na-eme ihe ọha ya ego o jesi ebe ahụ then ngwa na take advantage of people.
Let me also use this opportunity to talk about Ngongwa take advantage of people. If Hana Mado will go to Ebrumoto we go to, or if Hana to go to where Donaka Mad, a 2 he will not be ego. Maki believe you know where ego. Kenariega Napuya. Not because you have look, let me tell you, Unune Dano Budo you worth more man. Unune Dano outside Nigeria well. That is wickedness. You don't know what that person is passing through. Sometimes a lot of them are passing through a lot of stress. And they don't really have much places to go and cool and relax. They don't even have much time to relax. These people more like in a 365 days in a year. I can tell you that over 350, they are struggling and hustling. In Nigeria, you don't know if we so plan. Napunya ego. Enapu ego. Ije na biapalo. Jeriye. What do you do? Club. Is that no wickedness? One day. Yeah? Mad West Nigeria we pogido one of my guy I know ogide mmiri jikwerie na mmadụ ya nwukwo n'ife ya emebi o we send the ego. The moment o send the ego ahụ okpo video call ozugbo tinye na video call o nwụrụ anya na guys here nọ na bar na aṅụrụ ngwụ ife ọ gwadoro ihe baba thank you no nya merie ka ọ dị possible. Is that no wickedness? That is wickedness. Because Mama go no send the lega at that particular time. I know condition on it, but don't feel to us when or at least no one can. It is wickedness. It is wickedness. And as no mad even makani believe no nya nwere. And I'm mad even because of nini did onya gwapa no ye menwe accept oye no bi osha. Oye johi because not sure imeri ife. Or commit a crime na Chineke mere onwe or do better than you. It is not a crime called committed. Yes, a lot of people 5 years ago mechaziri nweta aya frozika ha na-ekechi ego an envelope jeneke mmadụ na street. Even inye onye ayo 500 naira na street siri onye ọwa ike. Yes, even ichefuru onye keke change 200 naira siri ike. Mana ị na-nwebụghị the money ọ dụghị ka ọ bata n'aka ifesasia ya efesasia. Imekwenye na mmụọ mmadụ na-ebu mmụọ. Let me tell you, ụfọdụ ndị ọgaranya iyi na-ekwu nọ na-atụ container 20, nọ na-atụ container 30. Imekwenye etu a ka ọ yesiwu na Nigeria of today. Imekwenye etu a ka ọ yesiwu na Nigeria of today. Na Nigeria of today. O jekwa ịgba ngwa afịa. He must n'ime 20 containers ahụ ifiru nọ na-atụ. O jekwa ịgba ngwa afịa. He must look for a good over 300 million. Or you do about container over 300 million to 400 million. Or you do about 20 or 30 containers here. It was a natural guy. Now bagare. Yes, the mohono on actually. Or now bagare or ya biakute because no ya biakute. Or you do one dom and on the or you do another. Other go. Ụfọdụ ngwa na jikwa nwayọ na alọchalu no go. Iwolu maka na nyanwa na alụ enike na alụ enike ịmaghị ebe o si wee access fund. Mmadụ ya sara n'ọnụ. Mmadụ ya sara n'ọnụ. So ị na-edekwakwa New Year resolution ndị ya akawu na ha abaghị ulu. Juke na onwe na level ebe ahụ nọ. Mmadụ one ka ị bara ulu. Because na onye na-earn 200,000 iti ahụ etu a. Ịma na akwụ ha 2 or 300,000 na commitment obu abịa ka nkụ. Eto kwa ka onye na-earn 5 million ka o si wee ha because ka ị na-earn 200,000 ihe je chọrọ unu onye na-earn 200,000 bi na onye na-earn 5 million ihe je kwa chọrọ unu onye na-earn 5 million bi na. So etu ahụ isi ese plan go and expenses ka nyanwa si kwa ese nke ụfọdụ nke ugwu nke ya agwụ ụfọdụ nke narị agwụ je gbalụ mbibi ma ha ngụnwa karịa mma ngụnwa nwere ike ke mma. Yes, so ina mmadụ ego onye hogu bewekwa ekpere ụbọchị ọzọ ị nwere ike na ya onye. Let us stop this mentality of calculating other people's money, other people's success without calculating their liabilities, without calculating their stress, without knowing the story behind what they are doing, without knowing what they are passing through at that particular moment. Onye kogaranya yezu nọ na depression onwe onye ọ ya agbakwujo ozi enyemaka before mara ife na-eme heart attack apịatuo ye.
a lot of ụmụnne anyị a na-esi obodo oyibo ebunata onye ọtara afụ tacha afụ onye eri ego ya eri ụfọdụ n'ime nọ na Nigeria na-eti ha na depression ahụ. Number one, nọ under constant constant to prove that n'obodo oyibo jeru nọ na ha n'iyi. Onye ọka mma times 500 nọkwa na Nigeria na-ebiri onwe ndụ as if na ọ chọghị ịma, mana the moment ọ ba plane land ya UK ebido na gụgharị ya from the first day ọ bata UK ka ebido gụgharị ya every year agụrịa ya na 1 year Ghana, next year agụrịa ya na another year Ghana. Ngụnwa na-agụrịa ya nọ n'ụlọ onweghịkwa nke ị na-emekacha special. You are expecting too much from them. Ụfọdụ n'ime ha na-atagide afụfụ nyegide onwe ha nsogbu collapse ebe ha nọ. Yes, ụfọdụ n'ime ha kpacha ego ha akpa ha yerisi ya eri because of pressure ị na-enye ha both emotionally, physically and otherwise. You are expecting so much from them. You are expecting so much from them, forgetting that no ụfọdụ n'ime ha wọọrụ ike ka ha na-alụ. They are doing labor work there. And the liabilities ha na-akwụ there do too much. Commitment ha nwere ebe a do too much. Well, I know n'ime moto na akwụ ifu na moto na-asụ asụ mgbe ị batara. Yes, bute na ihe bute moto nke gị. Ihe bute moto nke gị. Go. So this broadcast na-eme broadcast na-ediri isettle down wee m ọfụma, but ọ pịara n'obi decide ya ka mee nwobere. But right now onye nnechi apụtago, so I have to end this broadcast. But even ji wee prepare gị na ma na Christmas erukwana ya prepare chakwana ndị ihe biru this Christmas. Asọmụ mmadụ ejekwu na onye ka mma je yo ife mana iyo onye ahụ malụkwa na etu ahụ isi wee bukọsịrị ka onye asị wee bukọsịrị. Ụfọdụ n'ime ha edechakwa na biru drọpụrụ ha na tebụl. Ọhọkwa nke ife gbasagodo rie na awa ya isi kịta ahụ, ọkwa ife gbasara ndị ọzọ na awagodo ya isi kịta. So ime ka ihe eme ịmalụkwa na mmadụ ife ahụ 30 naira wụrụgo ka 500 naira wụrụ onye ọzọ. Ife ahụ ka 10 million because onye na-ebu commitment ya na-ebu. Onye na-ebu commitment ya na-ebu. Onye nwere moto na-agba fuel na-alụ moto na-eme a lot of things. Ịghọtago? Na-eme a lot of things. Yes. So ngụnwa malụkwa na-etu ahụ nwa obere ego ahụ nọ wee ọkwa etu a ka onye anyị esi wee okay look at Christmas ya kịta a na-achị ije. Ngụnwa anyị ebu moto jeye agbakọna na ya akwụ ụgwọ moto 50,000 wee jewe. Ya na agbakọ na ya akwụ ụgwọ moto 50,000 wee jewe. For me to prepare my car iji ewe ju no Christmas ya sọsọ mmanụ na-abụ nji wee service moto 45,000 ọwụ na 90,000. Enwekwala other things, nwekwa other people ihe asịkwa na happy, nwekwa a lot of people na-echeghị mmanụ na-afọ ọrịa anya ka a ejigba Christmas ya. So mụ na onye ka nwe commitment, mụ na onye ka nwe commitment ichekikwa ife a na-ekwu ma na-eziokwu etu onye ha ka ọwụ isi na we ụfọdụ sef ngụnwa nwe ka o si wedoro ka nọrọ na less pressure karịa ndị niile na-afụ ife onye ọwa nọ na Lexus Jeep, why no up na Lexus 570, why no up ya ma na ebulu pressure dị n'isi do ihu ozewuogu emepelu ife onye ahụ nọ n'ime ịyasị do onye burukwa Lexus Jeep agaba. Yes, ịyasị do onye buru Lexus agaba ka e werukwa ọkpa na-aga ihe ekwe egosi ụfọdụ ife ọgaranya na-afụ ha nwere ike sị Chineke mee ha ka ha da average, ka ha nọ ebe ha nọ, ka Chineke mee ha ka ha fụ ego ha ji eri nri na-akwụ ụgwọ ụlọ onwe moto ofu moto gụọ ya ogolo n'anya. Ụfọdụ people emepelu ha commitment nnukwu mmadụ na-anọ na ha ya asị ka ha da average. Ife a na-agwago ị ka ya emecha shọpụta ife a na-agwago, ị ka ya emecha shọpụtakwa ife a na-agwago. So onye na-alụ na Christmas ya ịnata ha ebunarị iwe n'obi mmanụ na onwe ka o si wee dụrụ ya. Onye na-alụ ịnata ha ebunarị iwe n'obi mmanụ na onwe ka o si wee dụrụ ya. Ọ na nya nwee mepụrụ ha ife dụrụ ya ọha alụ ọya ṅụrụ gị ọta pịapịa ọbịa ya gbafuru ugwu ọ dụrụ gị mma iwe jekwuwe
ọ dụkwa nụrụ nyenwa mmụọ ya sara gị n'ọnụ. Yes, onye owe ekweghị nkwa nyere ya aka na onye kwereghị nkwa ahụ ụgwọ ka o jiwu. Ekwekwana ka i were nkwa ahụ o kwereghị na-adịtụ owu isi ị na-awe. I am telling you, ife na-agwa gị ife ahụ ife na-eso okwu. Ọ na-eso okwu so many places. A lot of your friends you lose go today who because na feel na ha nwere ha achọghị inye you. If ha na pass through, you don't know. Some of them are in serious debt which you don't know. Ụgwọ ha ji eboghị gbafelu. Ị bịara na-agwa onye ọrụ iji kacha anụ ụgwọ ebe niile. Ọ jụọ ego one esi na iji Mr. Okonkwo 6,000, n'iji Mr. Okafọ 9,000, n'iji onye nke ni 17,000 na ha ekweghị alahụla. Why na onye na-akọrọ ife niile nwere otu onye oji 19 million or 25 million or 30 million or 100 million. Ịghọtago? Ị mara nke a? Mana ọ dụrụ gị izi ije kọọrọ onye ọwụ ka o si wee ha ọ kọọrọ ka o si wee dụrụ ya. Ị ya aghọtakwonu onye wu hope ọ ezigbo mmadụ ka ọwụ o meet he up with ife ahụ ọ gwara gị onye jerie nga ọ bịa ya nwụrụ ya abịa ya amaghị ikpe. Yes, abịa ya nweghị ikpe. It is even a good thing that na nyanwa hapụrụ nsogbu nke decide ya ka ọ maa na o nwere ife ọ ya eme nke gị. It is however left for you to also understand when that person fail to meet up, knowing that it is not a debt. But what we see is people being so entitled. Why ojiwe kwe m nkwa na ọ enye m 50,000 onye ozi nya ngụnwa nwere need 50,000 ahụ. Are you not supposed to be blaming yourself that you na ngụnwa mkpa ahụ dolo could not meet up into solving it? Why must you shift that blame and that responsibility to another person? Unable know what you have done successfully is to shift the blame. Is supposedly they blame one. You shift it to another man. Another man, a bruiser. It is not that, hey, I have failed to pay my house rent. It is now. No, okay, why would you wake why did you wait a binuna? Every man, a yapuni ugwe. Although we wait a binne, a plan of Shantu yes, who will adapt a hollow. A 12 cakes we plan of Chapako is in your ego, adapt a hollia. Ijehunga, Makaniku Huguna, or Yejerunga, Makano, no ego, Ega Hopo. So let us stop this entitlement mentality. It is tearing families apart, it is tearing relationship aside, and it is tearing a lot of things you hold with people apart. And the area you understand that since you fail to do it, it is possible that another person can also fail to do it. Yes. Since you failed to do it, it is possible that another person, however, can also fail to do it. And since you were not sentenced to prison for not meeting up with that obligation, someone else cannot be sentenced to prison for failing or also for not meeting up to helping you. A lot of grudges now no be good today. Or this Ijehunga or Ejebanga. Ibu kosi wedologo, o brukwa kosi wedoria. Ine onye ji 2,000 ka ọ gara ịbịa embarrass go. Nyenwa na eze bank o je na 30 million ka ha gara ịbịa embarrass ya. Are you not aware? O maka na ọ na-eme pụta ife onye oyire ezigbo akwado mma buru ntente moto buy AC. Onwezie nsogbu ya nyazi moto. Oya kewa mgbe iji ama na ọgaranya nwe nsogbu. Mgbe ụfọdụ n'ime unu ji ama na ọgaranya nwe nsogbu mgbe o lesicha n'alụ moto niile, lesicha asset ya niile. Iwe bịa kweta na o nwere nsogbu. Mana mgbe ahụ ọ na ka na-anya moto ahụ, properties niile o nwere kado. Ihe kweta na o nwere nsogbu. Ihe na-ekweta na ọ na-achọ ego. I am not talking about only ndị ọgaranya. I am talking about nwanne gị ahụ ifiru na ọ na-eme ọfụma. Whether na ọ na-emezi ọfụma nke ọgaranya. O nwere ike ọ na-alụ na bank. O nwere ike ọ na-eme business dị oke gochara ofu moto n'anya biri na flat. Ife iluzie n'ihe buru nsogbu niile ụwa niile je because na ka Chineke mere ya ọfụ ụzọ begu ọ ya egbu onwe. Ka Chineke mere enyi nwoke ahụ fụtụ nwobere ụzọ ọ ya egbu onwe. Ịnọkọtakwara ịkpọ ya na fonu jụọ ya ka o si wee dụ a na-emekwo. Ịjụọ ya ye sincerely ụfọdụ n'ime ha nwere ike gwa na ha wee mere ka o si wee dụ. Because if ụfọdụ n'ime ha ya ejigwa ahụ na aha emewu
ka hope ngo nwagara do shattered. Yes, because no man no nya nwa onye tụkwasara obi ịchọpụtazie na ife hazi aga ọfụma ị nwere ike iluzu agba hope complete. So ịjụọ ya na-eme ọsịghị nna n'udo odo, we thank God. Ọjụzie ego a na-eme iwe kọwarie nsogbu ụwa ahụ etu o si wee dụ iche na ọdụrụ ya mma, iche na nye nwegwa ahụ na-eme na ọdụrụ ya mma, iche na ọdụrụ nye nwa mma. Agwaghị ife ụfọdụ ịmakwa na ụwa awụ Amado Ụwa George, ịmakwa na a lot of akwa ndị mmadụ yi akpagharị ewu Amado Ụwa George. Onye ahụ nye 200,000 nwere nso 50 million. O just spare 200,000 nye ihe because nna ka onye gị at least na ya solve n'ore problem nke gị. Onye gị gbata anya ọkwari 200,000 ego niile o nwere ọkwari 200,000 ka o nyere m. So even njikwa agwa gị ya ka ọ ya hụ onye ahụ na-ebibu akpa rice mbụ, onye ahụ na-ebibu 50 kg of rice mbụ pụta na Christmas ya bụ 10 kg buru ya kenesie ya ike gbari egwu agba maka na ịmaghị ife nya na ife furu bifo obute ebe ihu. Onye ahụ na-eme Christmas ruo osende ahụ 50,000 wee pụta kịta wee nye 10,000 ịnarị ego ahụ igba egwu gbasie ya ike. Ọ bụrụ na onye hụghị enye ncha kpọọ ya jụọ ya nna udo adụkwo don't worry next year Chineke ya eme ọdụ mma. Ọ ife nna agwa gị ka ọ ghara iwe ori oluo iburu ilo ikowe ihu because na o jeho zute ego nye gị ịmaghọdụrị na obligations for this year na omitirie ahụ were agwụ. Ụfọdụ n'ime ha nwere ike ọ bịahụ no Christmas ịkpọkwa na-ejụọ ya ife oji owe bi no Christmas, ịkpọkwa na-ejụọ ya ife oji owe bi no Christmas ịmarizi na oji obịa eme ife oji obịa last year ịghọtago. Ọ ga-emeka nwanne ọ ga-emeka enwe m ike ịkpọ gị ebe 10 minutes time wee we n'iwe. Okay, you got na? I will end this broadcast now, but I think we'll continue with this broadcast later. Let this broadcast prepare your mind for this Christmas. You got to go. Mala na etu host we dorogo. No say to a lot of people. If I hear na show, a lot of people na chonke ha. Ma ogaranya ma ogbenye. You got to go. So onye na-enye mgbe enye hogu eje na akọkọbari ya. Jukwari yo fuma. Na eri ebele ka nesi ye ma mma. Eje na bụrụ n'obi na onye hogu abịa gọnarịa n'ogo moto ọfụ dị sie maka na nke ọ na-anya mgbe ịmaghị mgbe o ji wee kara iji wee chenjie ịmaghị ife substitute na so many times iji wee hapụ igwe ogozie ya gọnarịa ya ife njidere ewu dị ejuo onwe gị mgbe aha anyị na-eto ọ na-eme anyị pụta ịmakwa a lot of ndị uncles anyị and cousins anyị na-eburu iwe n'obi taa iji dechakwana na ụfọdụ ego ụfọdụ n'ime ha ji mgbe ahụ iche na ha nwere ụwa niile because ụfọdụ n'ime ha ahụ na ha nwere moto ha na-eme Christmas n'ohe buru moto ha bi unu achị ije ṅụ mmanya ha pụọ je ṅụọ mmanya 31st night ebute knockout a na-agba iche na ego juru ebe niile taa inwekwa ananụ moto na-abụ ọhazi ofu ahụ ọ na-agba mbụ ka ị nwere ịbịa nwee na nke ka nke ahụ ọ na-anya mma ihe eke ego na envelope eke ndị mmadụ ọ na ịfụ ọ na ife ahụ ọ na-afụ na-efuge ọnkụ ga ahụ gwara gị na ọ ya egotara tọị moto ogotapụ he wee ruo tata ifu n'ife kpatara oji ogote ifugo in fact ifugo ife karịrị nke ọfụrụ ọkwa Amado Ụwa George ya na-eme Amado Ụwa George ya na-eme. Ụfọdụ ndị ọgaranya ụmụ ha n'obodo oyibo anaghị agbapụ Christmas kịta ha ebido gokọba dọla mgbe paụnsụ ha ga-ejikwa ụgwọ akwụkwọ ị na ya si ya nye akwụnalụ nwa ya ụgwọ akwụkwọ n'obodo oyibo bikos na ngụnwa akwụkwọ inwe ego ahụ nwere ihe akwụrị n'Oxford or Cambridge nke ahụ n'idi nya nwagodo he must meet them before o mee any other extra one. Nke ahụ godo personal need ye ọ chọrọ ịzụ nwa na Cambridge nke ahụ entire decision ye provided na ọ da-abịa yoga ego were eme he doesn't owe you anything. So ụfọdụ n'ime ha ebido gokọsibe ego gowe pounds gowe dollar ụfọdụ nwechara ụmụ ịbụọ na ịtọ o nwere ike na-esi eketa ọ ya akwụ ụgwọ akwụkwọ karịrị $70,000 mana ụgwọ akwụkwọ nke ngwa ya akwụ total na $280,000 mana azụmugo na nke ya nwere ebe ọ dọbara ya ọkwa dị biznes ka ọ na-eme dọla na-edistọb ndị ọzọ ọkwa na na-edistọb ya ndị ọzọ na-ego dọla 1,700 nyanwa na-ego 600
ọkwari onye obere onye luzu ego dọla gbari elu ego na capital iji azụ ọgbarikwara nya nwa na capital o ji azụ ọkwari etu a ego iji agbanwe obere afịa ahụ ị na-ebubata adịa ị na-eti mkpu nke nyanwa na kọntena niile ahụ ọ na-atụ adịkwara ọ na-etikwa mkpu kama na ọ ya bịakwutere bịa yọọ maka ọma na onwe ife ya emerie ọkwa ndị ọya anata ka ọ ya dị ejekwu ịghọtago so this is not the time of ịyọ mmadụ ife onye hụrụ iwe kowe ihu request ahụ dị more than 100 na tebụl ya and ụfọdụ ndị nke ha adụrụ edebebe na order of preference or scale of preference nke hu nwere ike ịda abịa na nọmba 70 ịghọtago so we'll continue this broadcast later but for now daalụ nụ o kọba star mara anyị mma share this video click on like and love